okuku Ogwugwu nke n'Ofvia. Okuku Ofvia. Na Ogwugwu ka anọ. Eze Ngene. Nabe Eze Ngene Ofvia. Ọ na Ogwugwu nke n'Ofvia nọ ya ka ọ nọ. Na na-akwata ivu. Ọnne. Jee kwatara duga ivu. Ogwugwu. Ogwugwu Ngene. Na Ogwugwu Ngene. Onye ka anọ. Ogwugwu Ngene. Mbak pocie ini nama pocie yang macam. Ori mai kuzie. Ini nama ini pocie apa? Ini nama ini pocie macam mana sih? Eze Ngene Ofvia. Ọ na-abịazi n'Ogwugwu. Ọ na Ogwugwu Ngene. Ogwugwu Ngene ka ọ na-eje. Nwayọ. Ọ na Ogwugwu Ngene ka ọ na-eje. Ọ na-eje n'Ogwugwu ka ịmara ya. Jere n'iru Ogwugwu. Nwayọ kwa. Dị nwayọ. Ogwugwu nnukwu nwa. Onye bụ Ogwugwu. Ọ gị bụ Ogwugwu. Ọ gị bụ Ofvia nwa na-ekwu okwu. Ọ gị bụ Ogwugwu ahụ bụ Ofvia nwa na-ekwu okwu. Ọ gị bụ Ofvia nwa na-ekwu okwu. Ọnne. Dipanggil aku kan, ada Ofvia na-ekwu okwu. Nyadu n'ime ebe ahụ ka ya gị. Ịkpụrụta ihe ahụ. Nwayọ. Chifta akwa ahụ ka ọ fụta ifta. Ele ahụ ọdụgụ. Na bụ Ogwugwu. Kedu ngwu ọzọ? Ke ngwu ọzọ? Mana ora ba. N'anya bụ Eze Ngene. Na Ogwugwu. Anyị kelekwara. Ọ na-anya bụ Ngene Ofvia Umuokpu. Onye ka anọba iwe. Onye ka anọ iwe. N'iwe a na-ekwu okwu ebe iwe ọma. Ọnne, ọ iwe kwu ka a na-eme. Ime ya ka ọdụm ị na-eme emu onye maka anyị egbu ebunu. Ime ya ka ọ kwụrụ ọtọ. Nke a idozie ụta wee dozie oji. Wofute ụta wofute iwe ndị ọzọ ahụ. Igudoche iwe ahụ iwe ji nwayọ gudo oji. Ọ bụrụ na ị ghara egudo wofute godo ụta ka iwe gudo oji. Ọ bụrụ na dị iwe gbagọrọ ịgbazie nye. Ka ọ ghara ịda. Ebe ịsọ ntị ụta nwa tipuo ya oji. Ka o wee eche m chọọ ngudo mmiri. Ọ na Ogwugwu Ngene Ofvia. Pati a parụtala anya. Oge nke ahụ pajie n'obu. Anyị si na anyị kenele unu. Oke wetie bawo ụmụnna ya eme. Bawo ụmụnna ya eme. Bịa dọbali anya n'aka nne. Dọbịa n'aka nne ebe ahụ dị mma. Ọ ya, kedu ogene gị? Kedu iwe ndị ọzọ? Ọnne Ogwugwu Ngene Ofvia
Umuokpu onye ka a na-eme ọnne anyị ekene Ogwugwu ọbịa na onwe ya ọnne anyị si na anyị bụ ụmụnna abịakwa na anyị bịa ka anyị nye gị iwe ka ilie ọnne ka edele onye isi wa ọbịa nwụọ mmiri ka ọ dị ya mma ise onye arụ na-anwụ ibe ọbụla e na-ele n'obu ka o lie ka ọ dị ya mma n'arụ ise wee na-agwa unu na ị na-amaba nzu wachake ka unu chake wadobe ile ka unu dobe ile ma bịa nzu ma bịa n'akwa ya na-ama nzu eke oyi abụ nkwọ ma amaghị nzu na eke na-amaghị na oye na-ama ya na abụ na-ama ya na nkwọ ya dobe ile ya chake dobe ile ọnne dobe ọlụ nne na unu ụmụnna ya na-ayọzi ya ka ọ bụ na unu melie ya gbaghalịwa ji ụmụnna na-ayọzi gị ihe ọbụla anyị meriri bụ ajọ ibe ka ị gbaghalị ise gọzibe anyị gọzibe ọra mmadụ na-abata n'obu ise gọzibe ndị kwadoro ibe emere ise wee dị mma ise gọzibe nwadịana ise nwadịana anyị bụ nọnso nwunye ise ka ibunye nye elu ịmara ibe bụ mkpịa ka imelie ise nye elikwe n'izu n'eli n'ọnwa ise ibe dị mkpịa ka imelie biko ise kenekwe gị ise ọya tụọ onye edo wee sịkwa na edo ka m ji n'aka na nsi na odogolo anyị na-eke ise dolo anyị n'oye ise dolo anyị na nkwọ ise ihe ọbụla anyị yọba na anyị ayọta ise ihe ọbụla anyị yọba na anyị ayọta ise agbo n'aka nne na anyị egbute iwe ọma ise agbo n'aka ekpe na anyị egbute iwe ọma na okwu iwe ọma ka m na-ekwu na ọ ya bịa na mmezu ise wee sị na ọkwa ọjị ka m ji n'aka wee na-akpọku ọra niile nọ n'ogwu Ogwugwu nke n'ọbịa na ya ka ị na-emela ọjị wee ụmụnna na-akpọkugu bụ Ogwugwu nke n'ọbịa na ọgụnwa ka anyị na-emela ọjị anyị bụ ụmụnna ka ị nara anyị ọjị taa n'otu ka anyị bụ ụmụ wosolu taa n'ibe ibe ọbụla ka anyị ka ọ bọsolo ọbọle ka ọ bọsolu ibi ele ise Ogwugwu ịnụgo ekpele nwa gị na-enye bụ Obiora Ilonwa na ụmụnna gị bịakwute n'oburu na ọjị ka ha na-awalị gị wee tinye bụ ọjị ọwalị ọ na-enye gị ka ị nabata ọ sị ọmalụ medo ile ọ bụ na ọ mara wee medo ile ọ sị na Ogwugwu ọnya bụ Ogwugwu nnukwu nwanyị anyị kenele gị ngwa were ọjị nyebeba na welu nye ya bụ Ogwugwu nye ya bụ okwu na-enye nyedugie otuo n'ala oke ebe idowedo mma emechazi ya gba ọya welu nyebe nye mmụọ ndị ọzọ niile nye okuku ọya welu nye ya bụ Ogwugwu na-enye nke ahụ ọya welu nye ya bụ ike nga bụ Ngene onye ọbọ ọkwa inye gị okuku ngwa weta ọzọ ọjị ọzọ ọbọsọlọ ọbọla ise ngwa na unu wụọ ụmụnna ga-ata ọjị ngwa wụọ ya n'ebele nke ụmụnna ngwa ọya welu nke gị ọ ghara atụzi ugbu ọ ya ji egbochi ụzọ ngwa welu nke bụ ọnụ ka ị tatọfụ nye tofu ya tatọfụ nke a enwezi nke ya enye ọya tụọ anya mmịa ọya n'ọmịa ka unu na-ewu ụmụnna na-enye ya bụ Ogwugwu ọbịa na bido tata ya dowe ile chụwa ndị ilo ya ṅụọ na eke ṅụọ na agwa
ṅụọ na nkwụ ise ọya gbata ọzọ ọya ṅụọ nke ngadebe ọya nne anụ igbuo nnekwu ị na-enye nnukwu ụmụnna na-enye gị sị ka o mewe unu nnekwu mebe anyị nnukwu chụba ndị ilo meghebe ụzọ ka ịwama mebe n'isi anyị onye dị ime ya mụọ onye adụrụ ime ya mụọ nwa onye na-achọ dị ya nye nwa nye nwaanyị nye ndị na-achọ nwaanyị ndị na-achọ ọlụ sinyewe ọlụ ndị na-alụ ọlụ oyibo promoshọn ndị ọlụ aka obere ọlụ nnekwu ego n'ibe a na-ayọba ndị na-atụkwu ọlụ kwụwa ụgwọ ọra mmadụ na-abata n'obu ya doloba mma ma ndị kọmedi na-eme ibe mkpali amụ ya gaba alụba ya doloba na mma na ọ doloba mma bụ na-elote ya bụ ogwugwu na-elote gị bụ Ngene ibe a na-aga mma na ọgbọ ga-esolo ọbọla ịmalụ mee ya dị ile ọ bụ na ịma akwa wee mee ya dị ile ya ma ya mala ile ya ma na nsọ sọsọ na-esie ka iyi emie emere enye ya n'ebe ahụ ọ dịgo ise ime na ọgbọ solo ọbọla ise ọya kwụla ọtọ ka igbogote na nwayọkwa jidie ka ọ na-abịa jidie ike jide n'ọbịa jide n'ọbịa ọ na-atụ ya egwu iwenye itinye ụkwụ n'ogwugwu nke nwaanyị adụdebe ikenga jidie wenye itinye ahụ ogwugwu jee n'okuku okukute wenye itinye enu Ogwugwu kutewe ego kutewe ọma kutewe ndụ kutewe arụ ike kufuwe ajire kutewe achọrọ ise ngwa tụfịa ọ gosigo na iwe melụ na ọ gazigo o bugutụrụ aka ụba na aba ka elotere ya bụ ogwugwu n'iwe a na-ekwu na oge anya oghe iwe a na-ekwu bụ nne na ogwugwu Ngene ọbịa anya bụ ogwugwu Ngene ọbịa si na n'iwe a na-ekwu abụrụ iwu ọ bụrụ iwu ụmụazị kedu ndị ụmụnna onye ọbụla ugboro na-anọ na iwe ọma mebe ndị Ezinkwo ọya nọ iwe ọma mebe na ogwugwu Ngene unu na ọ natago anyị kenele ogwugwu kene ọra mmụọ nọ n'obu na wabụ ụmụnna emego gị bụ ogwugwu onye jụrụ n'ogwugwu ọṅụọ udo anyị kenele ọra mmụọ kene ogwugwu Ngene kene ezumezu na ele emegolo ogwugwu na o nwere nwa dị a na-abịa je n'obu na ndị nọ n'ogwugwu ka ọ na-abịa ya nọ n'ogwugwu gị bụ Ngene ka ọ na-abịa anyị si ebe aba na nwa dị anaghị abịa nwụzi n'obu ọ ga-abịa nwụzi n'ogwugwu gị bụ Ngene udo obi wee chịba na ọgbọ ga-esolu na ọgbọ leenụ akwụ ga-esolu ibi ọgba mmana